Ọhaneze akwa ka akwa onwe onye ọbara ide mmiri nke imeju oyi ime ọzọ. Onwe ozi m na-ewetala ọnụ reason nji rekọdụ this video bụ maka ndị na-ekwu maka mmadụ. Ị na-ekwu maka mmadụ idebe arụ filuo niile eme onye afọ ife ọjọọ. Ege ntị mụ nwa achọrọ ikwuo maka nkwuo ya asị na mba ụbịam na njegodu kpata ego rie nri rijuo nke bụ afọ wee chọba onye mmenye advice. Mana ọ dị m mma na onye kpatagworo ego koligi m akwa ọkụkọ nwa onye ọbana ide mmiri mmụọ okwukwugbu ya n'ọnụ ya ka unu were ntị ọnụnụ mmepụlere unu the voice ka unu were ntị ọnụnụ ka hapụ ese na Okongwu kwu ekwe na ife Okongwu kwu ịghọta. Unu na-ege ntị ndị ya na-akpụ iyi ya na-akpụ iyi ndị ya egekwanụ ntị ghọta ife a na-ekwu a na-aghọta ịghọta. Maka o ji ife nwata wenie ya enu mgbe ọ bụ na iwenichasịrị ya akala obe ya iwetuo ya. Malụkwanụ na nwaanyị ọbụla efe okwu natala ana iwee na-amụ ya ọkụ n'uche ife ya na-adaghị n'uche bụ na ịlawuo ya mana ịmazi n'ọgụ na ogbu onwe ngị nwachazọzịa na ife dị na ngada nwaanyị wuo onunu enwere ngwụsị enunu enwere ebe o jedebe and ịchọba ebe o jedebe nya bụ onunu erie ewu maka onunu enwere njedebe ịghọta. Onunu na-enweghọ njedebe chọọ gị na-egbu onwe nke nwaanyị le ka ị na-eme fevọ ị na-amasaji ya ahụ chọọ ịgbaba nwa tịkọtịkọ gbasịa ijezuru ike ka enụ ntị ka ụnụ na-efe akwakwu ị na-ege ntị. Na ọ nwere arọ bụ n'agụ akwa sị na ya nwere arọ bụ n'agụ bụ na ịkọtigide kọpesịa ya wee sị aka mmechie ọnụ ka ọ hapụ ịbụ maka asị nkwuo na-asị na Okongwu ekwuo na ọ kpatasibe ego n'ọnwa ụbịam na-enye ọgaranya advice. Nke m postu afọ m ndị na-asị na Okongwu na-ayọ moto na ọ na-achọ moto ọnwa adike yọọ moto iwe wee bịa nụ yọọ na ọ dịrị izi ngwa sumodo na ya nụrụzie gwafa na ife Okongwu Dibia derisi ife dị iche postu ya gazi shie dị vidio m ị na-ememi ndị ya bịa na-ekwu maka abatata ma na anya ibe ba ya eme mmadụ. O nwere ndị ya bụ ekwuo maka abatata iwe webeba ka njụwa gị ajụjụ ife ekwu maka ọka ife ekwu maka akwa ife ekwu maka ọka ife ekwu maka turumbu ife ekwu maka ọka ife ekwu maka kele ahụ onye achịgba anyị mgba onwe ka o si aka nke bụ ya ka ife ekwu maka ọka nke ekwu maka mbaka ife ekwu maka gị ọka nke ekwu maka nna ndị kalụ ekwu maka gị iwe webe gị ịchọba ka igbuo nwanne gị ekwuba maka gị ma na-ebago mmọnwụ ụmụ ife imere ejikwu maka Chukwu ntị arụgọ ihe ala aṅụrị na-ekwu maka ure postu lụmata na ụfọdụ na-ekwu njọ kụpụ ntị debe onwe odu kụpụ ntị debe onwe odu ibe ahụ na-ekwu maka ụmụ iji aga ibe ahụ na-ekwu maka ụmụ iji aga pọpụla maka mmadụ niile na-ekwucha mma n'isi gị. So na ibe nchọ ịgba bụ mmadụ kwuo maka ahụ eji na-ewe iwe debe onwe odu ma anụ ọya bụ ụwa onye nwe onye ọ bụ ka na-ekwu maka ya. More success bring more envy. Inwebe ego ka ị na-ekpe ekpere ka ị nwee ego ka ị na-ekpe ekpere ka ị defeat ndị ilo nya bụ ibe nchọ ịgba ahụ maka na onwe onye na-ewe iwe ụbọchị a na-ekwu maka ya nwa mụba ahụ onye na-ebe ekwu maka ọ bụrụ na ọka pempe maka Chukwu ekwuo ibe ekwu maka akwa n'isi gị ọ bụrụ na ị nwere alọbụ n'agụ itie mana anyị nwabụ ike nga na-eme ila mmadụ a na-ahụrụ anyị anya ụdị aka anyị na-ata agba alọ mụọ bụ ome ka ntị nụ mmechasịa na ntị anụlọ ọ na-atọrọ m ụtọ na mụ ya eme ka ntị nụ ọ dara iwe eje nga na-eke nwoke nke obi ibe onye na-abụ mind onye ụjọ na-eburukwanụ mmọnwụ. So na onye nwe obi na-ebu mmọnwụ sekwo maka wewe n'iwe mmadụ nọkata postu owu ịma na-ebago mmọnwụ ọ bụ na o nwere onye bụ mmadụ eme postu ọwụ ọ maka na onwe onye bụ ma eje postu na
o nwere ihe na-eme onye ahụ na-epostu anụ katakwasị postu onye ụbọchị birthday ya gụọ mmadụ onye postu ya ka ịfụ na o nwere ihe ọ na-eme onye nwe efe na-epostu mmadụ na-akọ nonsens so iwe wezina ọka ekwube maka gị nwere ebe a na-ịbago mmọnwụ o nwere ihe ị na-eme ji ekwu maka gị mmadụ nọkọta wepụta taịlụ na-ekwu maka gị mmọnwụ ka ị bụ mmọnwụ ka ị bụ ee ọ ya kpata ị na-agafe na ụfọdụ asị ụlọ onye a ka ekwu maka ya a na-atụwa aka ụfọdụ na-ese foto ụfọdụ na-ekwu maka o nwere ebe ị na-eme ji ekwu maka gị a na-akọrọ akụkọ onye ala a na-akọrọ akụkọ ndị mkpụrụ mmiri ibe a na-akọ ọba akụkọ onye nwe ibe ọ na-eme na ka mgbago ofe ife ndị Igbo na like ka bakwutọ nwanne ebe na-aga n'elu simple were as a point so dewe onwe ụdị kwuo maka ụkọpụ ntị dewe onwe ụdị ma a n'iso ogo dị jite akwụ ihe ọgwụ ka m nwerekwa ohere aka na ọma ihe na-eme ka nzebe ka ijezi ụnụ na-afụ m na abụrụ ebu nche na-eme aka nọrịtara mụ na ọgwụ na-eme ọgwụ ka na-ebute ego mkpụsị ego ọgwụ anwụrụ m ọgwụ na ya eme ego ntị arụgwọ egwu m oke ite sabụ wee sọ m otu oke ite nke m nwere enwe ka mma ga-esikwa Disemba ọịba ntị ka m gwa gị chimodo maka ndị ya eke moto Disemba rinne bawa onye ọba dibịa